Ndewo ndị ọma na-ege m ntị, unu asaala chi, unu abọọla chi. Tata, anyị chọrọ ime nkụzi pụrụ iche ka esi akpọpụta ụfọdụ ihe n'asụsụ Igbo. Nke izizi wee bụrụ gịnị? House or home, ụlọ, ụlọ, ụlọ. Church, ụlọ ụka, ụlọ ụka. Church, ụlọ ụka. Hospital, ụlọ ọgwụ. Hospital, ụlọ ọgwụ. Office, ụlọ ọrụ. Office, ụlọ ọrụ. Office, ụlọ ọrụ. Restaurant, ụlọ oriri. Restaurant, ụlọ oriri maọbụ ụlọ nkwari. Ụlọ oriri maọbụ ụlọ nkwari. Hotel, ụlọ ezumike. Hotel, ụlọ ezumike. Detuo ọzọ ịchọ ịma maka ya, aga m agwa gị ya. Detuo ya na comment section ma sonyekwara anyị oge ọbụla ebe anyị na-ewetara gị nkụzi pụrụ iche. Chetakwa ka ị gbasaa maọbụ zisaa ya bụ ozi, binye aka na share ka izisakwala ya ndị ọzọ. Ka emesịa.